ndị Igbo na-agwa ya anyị bụ ndị Igbo, anyị bụ ndị Aba, ndị Imo steeti, ndị Enugu, ndị Ebonyi steeti. Anyị na-agwa ka ọ rapụ onyeisi anyị. Free free Zakzaky! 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 To all Nigerians. Anyị niile bụ ndị Nigeria na-achọ justice. Ọ ihe m ji bịa taa ka m gwa Buhari na o nwekwara ndị Igbo na-eso onye isi abụ Zakzaky. Anyị buru ibu, we are in numbers. So ana m agwa ndị House of Representatives, ndị Senate, ndị Police, ndị Soja ka ha gwa Buhari na ndị otu ya ka ha bụ onye isi anyị abụ Zakzaky. Igbo olu ya 6 almost 1,000 ama akadịnekwu ya na prison akala ọkọ ya. So anyị wụ ndị Igbo, anyị ga na Abuja, anyị ga-anọgide Abuja until ahapụ Zakzaky. Anyị na-agwụ ya onye ọbụla na Abuja ebe ọbụla ọ nọ ka ọ gazie Buhari. Anyị wụ ndị Igbo, anyị akwadogo ịnwụ maka Buhari, anyị akwadogo inye ndụ anyị maka Buhari, maka Zakzaky. So ha rapụ onye isi anyị ka ọ ga triti onwe ya. Anyị amaghị ụdị ka gọọmenti ga-ejide mmadụ after iklemon na practice democracy. Igbo ndị Senate, ndị House of Reps ka unu gwa ya ka ọ rapụ onye isi ya maka na o nwee ihe mere Zakzaky. Ndị Igbo ndị Abia steeti ụmụ Enyimba anyị amaekwekwa o. We no go agree. Ndị Igbo no go agree. If anything we look for Zakzaky, we no go agree. Ndị Igbo is sounding it clear. Anyị awụkwa ndị Hausa na-ekwe ekwe, ndị Igbo anakwa ekwe ekwe. So ka hapụrụ anyị onye isi anyị ka ọ ha nawa. Zakzaky is not for only Hausa. Zakzaky is for all Nigerians. Zakzaky is for all Africans. He stands for justice. He stands for peace. So anyị ihe mere anyị bụ ndị Igbo si Igbo wee bịa ebe a taa ka anyị zie ya ka ọ rapụ onye isi anyị. Anyị ga-anọgide Abuja ọzi ya 1 year. Anyị ga na Abuja ọ tụrụ hapụ onye isi anyị bụ Zakzaky. Free free Zakzaky! Free free Zakzaky! Our blood for Zakzaky! Our blood for Zakzaky! Our life for Zakzaky! Our life for Zakzaky! Our life for Zakzaky! Our life for Zakzaky! No to tyrant! No to tyrant! No to tyrant! No to tyrant! No to killing! No to killing! No to killing! No to killing! No to imprisonment! No to imprisonment! No to stealing of our money! No